Hi, I'm still Oji Ndidiamaka Chinyere. Asụsụ Igbo ga-adị. Today, still on Igbo letters of alphabet. So I've come to talk about Igbo vowels and consonants. Just like we have in English language also, we have consonant sounds and vowel sounds. We also have them in Igbo. In Igbo, vowels are called ụdaume, and in English, consonants are called mgbochiume. Please join me so that you will know and see how to write them and pronounce them in Igbo. Don't forget to subscribe. Don't forget to subscribe, share for me, and also go to YouTube, subscribe for me so that I will know that you're enjoying what I'm doing. Thank you so much. In Igbo, Igbo ndị ọma nji eme ọnụ, aka m bụkwa Oji Ndidiamaka Chinyere. Asụsụ Igbo ga-adị. N'ụbọchị nke taa, abịara m ka m kwukwuo maka mkpụrụ edemede asụsụ Igbo, mana nke ụbọchị taa, abịara m ikwu ụda ume na mgbochi ume, maka na dịka nwa bekee nwekwara ụda ume nke ha kpọrọ vowels, nwekwa mgbochi ume nke ha ha kpọkwara n'asụsụ ha consonant, ka anyị gwakwa ha na iwu ndị Igbo nwechakwara ihe niile ahụ ha nwere. Biko sonyelu m na mgba ọcha na edeturu m ihe niile edetu: mgbochi ume Igbo nwa bekee kpọrọ consonant na ụda ume Igbo nwa bekee kpọkwuru vowels. Anyị nwere n'asụsụ Igbo, ka anyị gwa ha na anyị nwere nke anyị gbadoro mkpe n'asụsụ Igbo, mana nke ha dịcha ka otu otu mgbe ụfọdụ. Ya bụ mgbochi ume, consonant, we have b, ch, d, f, g, w, gh, gb, h, j, k, p, q, l, m, n, ṅ, nw, ny, p, r, s, sh, t, v, w, y, z. Mgbochi ume, consonants in English: b, ch, d, f, g, w, gh, gb, h, j, k, p, q, l, m, n, ṅ, nw, ny, p, r, s, sh, t, v, w, y, z. Nke a bụ mgbochi ume na mkpụrụ edemede asụsụ Igbo. Ụda ume, vowels: a, e, i, e, o, ọ, u, ụ. A, e, i, e, o, ọ, u, ụ. A, e, i, i, o, ọ, u, ụ. Nke a bụ ụda ume asụsụ Igbo nke nwa bekee kpọrọ vowels. Ebe a ka anyị ga-apịachi na ya n'ụbọchị nke taa. Ihe ndị a nkọwalụ ndị na mgba ọcha bụ ụda ume na mgbochi ume dị na mkpụrụ edemede asụsụ Igbo. Biko echefukwana ịgbanye isi aka nakwa ịtụsara m ozi a. Sonyekwara m ma na YouTube, kụtụkwa m ma mgbịrịmgba ka mma na ihe m na-eme dị gị obi mma. Ndewonu. Asụsụ Igbo ga-adị. Igbo niile bụ ofu, ọ nụrụ karịa ibe ya. Biko detekwuoro m ozi n'ekwentị anyị na-ahụ n'ihe onyonyo a, ma ọ bụrụ na ị chọrọ ka m kụziere gị Igbo, ma ọ bụkwa na o nwere ntụziaka ma ọ bụ mgbazi olu ị chọrọ inye m. Detelu m ozi, ama edeghachiri gị, azaghachi gị. Ndewonu.